N'ihi na anyị ga-atụ nzu. Ọ nzu ka anyị ji mara ndị Igbo. Okay. Anyị ga-atụ nzu, anyị na-asị, anyị na-atụ ya n'Eke, Oye, Afọ, Nkwọ. Ahịa na n'ụbọchị na anọ nke kpatakara na likerie. Nata nwoke mma dịrị nwaanyị mma, ihe na-ebe ihe akọ, ihe nwe ego akụ n'ụba. Ihe na-ebe aka nchawa, ụzọ nke ndụ ka anyị na-ayọ. Na-asị n'ihu, na-asị na-asị n'ebe dị iche iche zuo anyị ahụ. Anyị na-asị ọ ihe anyị gọrọ n'ọjị ka anyị na-agọ na nzu. Ọ dịrị nwoke mma, dịrị nwaanyị mma, dịrị ikwu, dịrị ibe, dịrị okenye, dịrị ụmụazị. Mgbe na-enye ya ọkụ nzu.